Ọ dị mma, a very quick one. We got a very disturbing report, but ama m ihe m ji put here because the investigation is still ongoing. I want to put it out here so that we can guide people properly, especially ụmụ nwanyị. One apostle like that, one apostle. I will not mention your name yet until I carry out investigation. You manipulated somebody's wife. You manipulated somebody's wife. Somebody's wife, not just somebody's wife, but the wife of a pastor in your church. Slept with her. Apịtọgharị nwa mmadụ, apịtọgharị ya because you think you are God. You na-use Holy Spirit. Na-use Holy Spirit na manipulate nwaanyị mmadụ. Na manipulate the women in your church. Holy Spirit say, "I will sleep with you." Holy Spirit say, "You should not make me angry." Holy Spirit say, "You should not hurt me." Holy Spirit will be angry with you. Holy Spirit said, "If you don't do this, you will do this." Holy Spirit gbuo gị there. Apostle, Holy Spirit gbuo gị there. Ị na-awụ ala. Ị na-awụ ala. Holy Spirit sị gị dina nwaanyị mmadụ. Holy Spirit sị gị pịa nwaanyị mmadụ aka n'ara. Holy Spirit sị gị mụ ịga nwaanyị mmadụ aka n'ike. Ị na-use Holy Spirit na-deceive gullible people in your church. I know why I'm saying this here. But I will call you name. I carry out investigation because my chat gị with the lady, I want to hear. Ebe na-ajụ ya, "Are you in love with me? You are really in love with me? You are making me angry. Oh. Holy Spirit this, Holy Spirit that." Eh? My voice note gị ebe ịrịọgacha arịọ mgbe ihe a gbasoro gị na-arịọ. We have everything here. But unfortunately, you now, because the husband has decided to leave the church for you, gị je bo ya ebubo. Gị bo ya ebubo defamation. Bo ya ebubo fraud. Sure, ha ka Abuja ka ọ dị Lagos. Tụtụlie nwaanyị mmadụ, nwata nwata nwatakịrị ji nwa n'aka. Tụtụlie ya. Tụtụlie ya, kụọ isi n'Owerri here. Kụbịa na prison. Ya spend there 3 days or 4 days na prison. Onye nwere aka n'ahụ. Onye rara. Onye rara na ahụhụ nwaanyị gị. Gị nwekwe the gut ime ya arrest bụ ha ebubo. Is not this is not the height of intimidation? Apostle, ịtọkịrị. Apostle, ịtọkịrị. No matter how highly placed you are, we will surely deal with you legally. Ọ bụghị ịga court, ịkpọpụ ha court isiokwu, because nke gị na-abịa, ya own court case is coming. Nke gị na-abịa in full force. Ka anyị mechi investigation, we will publish it on the papers and spread it on social media. Gbaa gị ihu gị lanwụ. Ihere a na-eme gị. Isi wa apostle. Apostle na-ara nwaanyị mmadụ. Apostle na-amanye nwaanyị mmadụ aka n'ike. Apostle na-apị nwaanyị mmadụ aka n'ara. Gị na-eji Holy Spirit na-deceive women in your church. Gị na-eji Holy Spirit na-deceive women in your church. I, you, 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 in fact, o teghị iji mewe. O teghị iji mewe. Ị hụ na nke ị mere now. Like I said, anyị ama mkpọ gị aha now. But anyị ga-akpọ gị aha when we carry out full investigation. And ebere m emegbuole gị. Apọ. Apọ, ebere m emegbuole gị. We have your data. We have your data. Nwaanyị mmadụ, nwaanyị pastor gị. A nursing mother at that. Gị forie from Abuja ka Lagos. Vuo waa. Kụọ ya isi na cell, from there piam to prison. Don't worry. Nsogbu adịrọ. Ọkwa intimidation. You go see intimidation run now. Ị ga-ahụ na intimidation gba ọsọ. You go see intimidation run. Let me tell people like you that think that they can do rubbish and get away with it. Nwune, onwebe ihe unu fụ. If you are a man of God and you are a pastor and you are doing this thing to your church members, using the Holy Spirit, using your influence and manipulating, especially women, you are manipulating women in your church because you will GO, because you will MO, because you will presiding pastor, or because you will regional district, this and that, and whatever, and to pretend that or because you will the father, and you are using God to be manipulating women in your church, your days are numbered. And I want to use this opportunity. If ọ bụrụ na ewu nwaanyị nọ na chọọchị, pastor ga pastor a na-eme gị ha, GO a na-eme gị ha, whoever a na-eme, pastor, anybody a na-eme gị ụdịrị ha, na-use Holy Spirit na-ekonụkọ gị, na-confuse gị, na-eti gị in a state of confusion that you don't even know yourself anymore, that you ihe ọbụla ọ sị gị mee, gị mee ya, ha conjure gị that you are no longer yourself, you are no longer with your right mentality. If you are a woman and you are listening to me, and the pastor, a man of God, a so-called man of God, or whoever is doing this to you, or father or bishop or archbishop or pope, onye ọbụla mege ihe, reach out to me immediately. Chat me up in my WhatsApp 0813 305 0089. Onye ọbụla mege gị ihe a n'ụdị with the Holy Ghost, with the Holy Spirit, chat us up, nye anyị evidence ka anyị wụọ ya n'ala. Isi adịghị ha mma. Isi adịghị gị mma as a GO ewu, as a man of God ewu, isi na ewu man of God, man of Satan, man of ekwensu ọhịa ewu, using Holy Spirit to be conjuring women, sleeping with them. Ha mere ihe ọjọọ bịawa chọọchị gị. Ha mere ihe ọjọọ bịawa chọọchị gị. Even when they are telling you that as their spiritual father, they cannot be doing this with you, they say, happy ha, that it was instructed by the Holy Spirit. Ay! Ara agbaala gị. Ara agbaala gị. This man, anyị ga-eji gị eti example. Don't worry. Ọ ka na-ebilite ebilite. But I'm just sounding this as a warning to any pastor, man of God, father, whoever, ewo, using the Holy Spirit and using church and your position in the church to conjure women to be sleeping with you. Anya ga-ahụ gị ịwa. Anya ga-ahụ gị ịwa. Ka anyị na-aga n'ubi ka ji na-aka. Okwu a anyị ebidobeghị ikwuwe ekwuwe. Akwọbeghị beans akwọ. This issue of this man now, we are following it up. And I ga na-enye unu update. Ị na-eji Holy Spirit ama aga nwaanyị mmadụ akala ahụ. Nwụọkwa ọnwụ ike. Rubbish.